in Finland currently. Also from Finland. Germany. Here my police ID. I'm Eban Kopio. I'm a student known as Savonia. So now 1 year for 1 full year for more. For 1 full year. 1 year. 1 full year for more. You know, I convert from Nigeria and they send there to Finland where they sustain them. So start to one for 1 year. Semba. Yeah, but me nebe for now. In a chiba ya Bogotego every month, not Bogotego, every month, not Bogota at least 1 million, 1 million plus, 1 million, 1 million. Ah, that is evidence of Las and Colorado, the only country. Beach, and I thought somebody can't have him. I thought somebody can't have him. Beach, you Hey, my brother, he is therapy. He is therapy. Check it when I go to Cannes. Go Finland. Go. Hey, go. To Takata Semba Mbana Germany. I'm not in Germany now. Ask him. This school good time. Tag him good time. Sebastian, Emerson on mood. Tag him good time. Hey! Yeah, Kwalas and Colorado and Abago. I swear. My brother, why you not there could be here before? Imana onye gwa say ya nwane nwe ka Finland dị. Ọ dị aka ịchọ ka ọ bịa ka ịchọ ịhọrị ahọrị. Mana sometimes ọ na-adịkọ mma no gị hapụ ndị mmadụ ka bịa try ya ka afụ n'anya. Ịghọta? Because enwego a lot of people jụrụ m si m ha Finland. So mụ na-agwa asị nekwe ka obodo dị. Na ọ bụ na ijighị ego eji sustain onwe at least for 2 years. Before gị chebe uche si na enwere ike mana ya afọ efere ya asa. Because tupu gị eso efere ị ga-amụta ka esi asụ finish. At least ọ bụgo na ịma asụ mitakulu nna chefuo ya. Ọ bụ na ịma asụ mitakulu ịma asụ uva wọmenta chefuo ya. Ịmafu dị nwe dị maka kpimkpim ya afụ. Except me ga ihe dị ka ebe Helsinki ma Tampere enwe ike ịdị tufe. Mana ị gaba ihe dị ka ebe side ebe anyị nọ Kopio ọ dị na-abịa side nke anyị agachasị nwe dị ihe ya afụ ka ị ga la parenta esi na ga Urensu atọ ị ga-anọ 2 years 3 years nwe dị ihe ya afụ ndị bụ na bi ga na sustain gị ndị mmadụ ga na sustain gị unless no ya bụ ihe dị ka ọnwa gba ihe dị ka during this summer isoro ha je forest ga tụtụọ berry because some of my friends na jebe forest ị ga tụtụ berry. Yes, ngato to belly. Berry picking. Ịma na ya na Sebastian ọ mụ na-ekwe ị ga tụtụ berry na berry picking inwe ike na gị nebe ahịrị ka 3 months ị nọ n'ime ọfịa agụdọgbuo gị na chi gị Update. The funny thing bụ na even ịtụtụ berry if ị ga na-afụ unfortunately we cannot hire you. Igi mafia ga to berry ni mafia na mesi na obi have kam pụtara Nigeria ime njuma kpako onwe nsi ndị school ka nje vacation pọsọ this school can send them some half and man abịa nsa na nka na abịa agbafu na mo and they come back Enazi Germany jeze nozeli straight up agbana na Berlin ebe nọ na Berlin power my brother email opuma. But by the trauma that you pass through, my brother here just say, the therapy here, Jauko therapy, here, Jacob 200 years therapy, my brother. He can't recover la. Even Sebastian Namuamweba, he can't recover la. But my brother, Charlie, thank you so much for coming and giving us this update. I really appreciate it. Thank you.